Osote Governor Anambra State bụ Dr. Enyemaka ekwugo na njikọ aka ha n'otu United Nations Children's Fund UNICEF nakwa ndị ejensi enyemaka ndị ọzọ na ngalaba dịgasị iche iche ga-enye aka wee kwalite izuoku n'ebe nwere ọnọdụ ntụmadị. Blessing Dennis onye nta akụkọ anyị kọrọ na Dr. Ibezim mere ka amata nke a n'oge a na-enyefe akọrọngwa enyemaka dịgasị iche iche sitere n'aka UNICEF nyegara gọọmenti Anambra State maka ịgbata ọsọ enyemaka nyegara ndị ahụ iju mmiri jekwasara n'oge gara aga na kansụl ime obodo asaa nke steeti a. Gele ya bụ akụkọ na ojide ka Blessing Dennis si wee weta ya. Na steeti karịrị 30 bụ nke iju mmiri ahụ metụtara n'afọ nke Anambra bụ nke kacha njọ. Dọkịta Ibezim kọwara na ihe onyinye ahụ nke si n'aka UNICEF na ndị ọzọ bụ nke a ga-eji wee hụ na agbagara ndị ahụ ọsọ enyemaka n'ebe gbasara arụike na ihe ndị ọzọ. Ọ kpọkwara ndị kọmishọna na ndị ọchịchị nchere oge nakwazi ndị prezident jeneral nke obodo niile dị na steeti a na ndị ọzọkwa ka ha gbakọ aka wee hụ na enyere ụmụnne anyị ndị aka. O kenere ndị UNICEF maka ihe onyinye ahụ ha wetara ma etu ha si wee na-enyekwa aka n'oge ndị ọzọ iji wee hụ na enyere ndị ahụ iju mmiri metụtara aka. Ka anyị ahafenye ihe ndị a n'ọka, onye UNICEF Field Officer Oriakụ Juliet Chinwe Chilemba kwuru na ya bụ otu na-agbasi mbọ ike ha na gọọmenti Anambra ịhụ na ewetara ndị ahụ iju mmiri a metụtara akụrụngwa eji ahụ maka ahụike, wee kene gọọmenti steeti a na ndị ọzọ nyere aka ịhụ na nke a bịara na mmezu. Onye UNICEF Field Officer kwukwara na UNICEF bụ ndị na-agbata ọsọ enyemaka n'ebe o metụtara ahụike ndị ahụ, ọkachasị ụmụaka, iji chekwaba ha pụọ n'inweta ọrịa. Ndị nọ na mmemme ahụ bụ ndị gụnyere ndị odeakwụkwọ kpụtọrọkpụ, ndị State Emergency Management Agency SEMA nke onyeisi ha bụ Paul Odenigbo, kọmishọna na-ahụ maka ọkụ latrik nakwa ihe akụrụngwa esi na egwupụta Injinia Julius Chukwuemeka, nakwa kọmishọna ahụ maka ụmụ nwaanyị nakwa mmetụta mmadụ Oriakụ Ifi Obinabo.